ndị Igbo ibe m, anyị ka nọkwa na ọmụmụ asụsụ Igbo. Chetakwa na anyị ka nọkwa n'isiokwu bụ iji mkpụrụ abịdị emebe mkpụrụ okwu. Anyị emeela a, b, ch, e, d, f. Anyị ejiri ha mebecha mkpụrụ okwu. Anyị nọ na g. Ngwa ka anyị gakwa n'ugbo odee ka anyị hụ ọmụmaatụ nke anyị nwere ndị anyị ji g mepụta. Ngwa lee anya n'ugbo odee. G na ị bụ gịnị? Gị. Ndị oyibo na-akpọ ya gịnị? You. Gị, you. Nwere ọmụmaatụ nke abụọ. Gị na ị na rị na ị bụ gịnị? Gere. Gere. Listened. Gere. Listened. Ngwala ọmụmaatụ nke atọ. Gị na a bụ gịnị? Gaa. Gaa bụ nke ndị oyibo na-akpọ go. Gaa. Go. Ngwala ọmụmaatụ nke anọ. Gị na a na rị na a bụ gịnị? Gara. Gara. Went or gone, depending in the context you are using it. Depending the way you are using it, that is the context of the sentence. Ngwala ọmụmaatụ nke ise. Gị na ụ na ọ bụ gịnị? Gụọ. Gụọ. Read. Gụọ. Read. Gụọ. Read. Ngwala ọmụmaatụ nke isii. Gị na ị bụ gịnị? Gee. Listen. Gee. Listen. Mgbe ile anya na gere, ịhụ na ewepụrụ tinye re na ọ wụrụ listened, wụ past tense of listen. Gee. Listen. Ngwala ọmụmaatụ nke asaa. Gị na ụ na rị na ụ bụ gịnị? Gụrụ. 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 Read, that is the past tense of read. Gụọ. Gụọ ka wụ present. Read, past tense ya bụ gụrụ n'asụsụ Igbo. Gụọ. Present tense gụrụ. Past tense gụọ. Tense ndị ugbu a ma ọ bụrụ n'asụsụ Igbo gụrụ. Tense ndị n'azụ. Ngwanụ ndị oyibo na-akpọ gụrụ gịnị? Read. That is make us I read the book. Gụrụ. Agụrụ m akwụkwọ, gosiri na ihe mere n'azụ. Ngwa ọbụla ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị nke taa. Ọbụla ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị nke na-agba nke a na